N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Chukwu Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, udo dịrị unu. Happy New Year, everyone. Na Jamisa taa anyị na-eme Epifani. Epifani bụ ngosi egosiri Jesu Kristi n'ebe mba ndị ọzọ nọ. Ngosipụta ya dịka ndị eze atọ si n'ọwụwa anyanwụ bịara oge a mụrụ Jesu Kristi, nye ya onyinye pụrụ iche. N'ụbọchị taa anyị na-achụ àjà iji kelee Chineke maka ikwe ka anyị hụ 2021 after terrible 2020. Anyị na-ekene ya maka nchekwa ya n'ebe anyị nọ, maka ụmụnna anyị, ndị ezinụlọ anyị dịgasị iche iche, ndị nke o dowere na ahụike, ma ndị nke rịara ọrịa mana ha esi n'ọrịa ha pụta. Anyị na-ekene ya maka ụmụ anyị ndị grajuetiri na skuul, ma ndị nwetara ọrụ. Onye ọbụla Chukwu gosiri ihu ọma na 2020, mana ọ kacha mkpa na anyị na-ekele ya maka onyinye nke ndụ, na-arịọ ya ka o jikọọ anyị ọnụ dịka ụmụnne ndị ga-eji ofu obi na-arụ ọrụ, ka o duru anyị rukwe n'isi ngwụcha nke afọ a site na Kristi Onyenwe anyị. Na Jamisa anyị na-ekpe ekpere maka mkpụrụ obi ndị nne m na pọgatori, na-asị ka Chukwu nabata ha n'otu nke alaeze. N'ụzọ pụrụ iche anyị na-ekpe ekpere maka ezumike mkpụrụ obi Joan and Rosa Cabral, requested by Madalena Pimentel. Ka anyị tinye n'ihe ndị na-akpa anyị n'otu n'otu. Let us add our private intentions, please. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka mme ihe omimi ndị a dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Ekwupụta ngwa Chineke ji ike niile na ụlọ ụmụnne m na-emeghela nke ukwuu site n'echiche na okwu na omume, na site n'ịhapụ ezi omume o kwesịrị na m ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie nke kasị nnukwu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi Virgin ọkpụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na ụlọ ụmụnne m ka unu yọbara mgbasa bụ Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa, wee duru anyị na ndụ ebe ebe. Onyenwe anyị mee ebere. Kristi mee ebere. Onyenwe anyị mee ebere. Otito dịrị Chineke n'elu kacha elu, n'ụwa udo dịrị ndị mmadụ ndị nwere obiọma. Anyị aja gị mma, anyị agọzie gị, anyị esekpụrụ gị, anyị etoo gị, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. O sepụrụwa Chineke, eze nke eluigwe, Chukwu nna ji ike niile, dị nwanụ Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, dị nwanụ Chukwu, nwa atụrụ nke Chineke,
nwa nke nna, gị onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Gị onye na-ekpochapụ njọ nke ụwa, nara arịrịọ anyị. Gị onye nọ n'aka nri nna, mere anyị ebere. N'ihi na sọ gị dị nsọ, sọ gị bụ dị nwanụ, sọ gị bụ Jesu Kristi kachasị elu, gị na mmụọ nsọ na ebube Chineke. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna ji ike niile, n'ụbọchị taa ka i jiri kpakpando duru ndị mba ọzọ bịa gosi ha so otu nwa gị bụ Jesu Kristi. Anyị na-arịọ ka i site n'obi ọma gị mee ka anyị bụ ndị matara gị ugbu a site n'okwukwe, bụrụkwa ndị ga-eduru duba n'otito nke eluigwe, ebe anyị ga-ahụ gị dịka siri dị n'onwe gị, site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkwa n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Kulite, chawapụta, maka ihe gị abịala. Ebube nke onye nwe anyị na-awalitere gị. Ọ bụ ezie na itere gbata n'ụwa niile, ọchịchịrị ka gbachara ndị mmadụ, ma ebube nke onye nwe anyị na-awalitere gị. Ugbu a, onye nwe anyị awalitere n'elu gị, ebube ya apụtala ìhè n'elu gị. Mba dị iche iche na-abịa n'ihe gị, ndị eze na-abịa n'ihe gị, nke na-amụkesi n'ụzọ ụtụtụ. Welie anya gị elu, legharịa ebe niile. Mba dum na-ezukọ na-abịakwute gị. Ụmụ gị ndị nwoke si ebe dị anya na-abịa. Ejikwa nwayọọ kuru ụmụada gị n'aka na-abịa. Mgbe ị hụrụ ihe ndị a, ihu gị ga-abụ sọ ọchị. Mgbe ahụ, obi gị ga-ejupụta n'ọṅụ, na-amụlikwa elu n'ọṅụ, n'ihi na akụ na ụba ga-esi n'osimiri na-enupụtara gị dịka mmiri. Akụ na ụba ndị mba ọzọ ga na-abịakwute gị. Ịnyịnya ibu ga na-enupụtara gị n'igwe n'igwe. Ụdị ịnyịnya ibu dị iche iche nke ndị midia na ịfa ga-agba gị gburugburu. Onye ọbụla bi na Sheba ga-ebute ọlaedo na mgba isi ọma, kwere ukwu otito nke onye nwe anyị na-abịa. Okwu nke osebụla ụwa. Ekene dịrị Chukwu. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ, onye nwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuore gị ikpere ala. Onye nwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuore gị ikpere ala. Onye nwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuore gị ikpere ala. Ọzọ. Onye nwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuore gị ikpere ala. Biko Chineke, were ikpe nkwụmọtọ gị nye eze, nyekwuo nwa eze ezi omume gị. A ga-eji ikpe nkwụmọtọ chekwaba ndị nke gị, bịakwa kpeziere ndị a na-emegbu ikpe. Azịza.
mba dum ga-ada n'iru gị buoro gị ikpere ala. N'oge ya, ezi omume ga-epupụta dịka ahịhịa ndụ. Udo ga-adịgide ebe niile ruo mgbe ebighị ebi. Ọ ga-esite n'oké osimiri chiruo ọchịchị n'oké osimiri nke ọzọ, bịakwa site n'oké osimiri chiruo ọchịchị n'ebe ụwa gwụrụ. Azịza: buoro gị ikpere ala. Ndị eze si Tasọs na ofe osimiri ga-abịa tụọrọ ya mmamma. Eze ndị Sheba na Seba ga-ebutere ya onyinye. Eze niile dị n'ụwa ga-eburu ya ikpere ala n'ihu ya. Mba dum ga-agbara ya odibo. Azịza: buoro gị ikpere ala. Ọ ga-agbapụta nwa ogbenye ahụ n'etiku ya. Ọ ga-agbapụtakwa onye ahụ a na-emegbu emegbu, onye na-enweghị onye enyemaka. Ọ ga-emere ndị nọ na mkpa na ndị ụmụ ogbenye ebere. Ọ ga-azọpụtakwa ndụ ụmụ ogbenye. Azịza: ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Pọl dị nsọ degara ndị Efesọs. O were m anya na unu anụna na Chineke site na amara ya enyela m ọrụ ilekọta ezinụlọ ya maka ọdịmma unu. Elega anya, unu anụkwala na Chineke ekpugherela m ihe omimi na nzuzu ya, mee ka m mara ha. Dịka m dere nwantịntị na mbido akwụkwọ ozi nke a. Ihe ahụ a na-ekweghị ka ndị mmadụ mara n'oge gara aga bụ ihe mmụọ nsọ kpughere ndị ụmụazụ na ndị amụma ya dị nsọ n'oge nke anyị. Ihe omimi ahụ bụ nke a: n'ime Jesu Kristi, ndị mba ọzọ na ndị Juu so nwere oke dị n'ụlọ Chineke, na ha so ndị Juu bụrụ akụkụ otu ahụ Jesu Kristi ahụ, na ha sokwa keta oke na nkwa ahụ ekwere site na ikwusa ozi ọma. Okwu nke osekpụrụ ụwa. Aleluya, aleluya. Anyị hụrụ kpakpando ahụ mgbe o welitere, anyị wee bịa isekpuru Onyenwe anyị. Aleluya, aleluya. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Mgbe a mụrụ Jesu na Betlehem nke Judia, mgbe eze Herọd na-achị, ndị amamihe na-akọwa kpakpando si n'ọwụwa anyanwụ bịaruo Jerusalem. Ha wee jụọ sị, olee ebe ọ nọ bụ nwa ahụ a mụrụ ọhụrụ, ka ọ bụrụ eze ndị Juu? Anyị hụrụ kpakpando ya n'ọwụwa anyanwụ wee bịa ịkpọrọ ya isi ala. Ma mgbe eze Herọd nụrụ ihe a, obi lọrọ ya na ndị bi na Jerusalem mmiri. Herọd wee kpọkọta ndị isi nchụàjà na ndị nkụzi iwu Mozis niile, wee jụọ ha ebe a ga-amụ Kristi. Ha wee sị ya, na Betlehem nke Judia, n'ihi na otu a ka onye amụma si dee ya: gị bụ Betlehem dị n'ala nke Juda, ebughị nwa nke ntakịrị na ndị na-achị achị na Juda, n'ihi na onye ndu ga-esi na gị pụta.
onye ga-azụ ndị nke mbụ Izrel dịka atụrụ. Emesịa, Herọd kpọrọ ndị ọkachamara ahụ na nzuzo wee jụta ha nke ọma banyere oge kpakpando ahụ pụtara ìhè. O weziga ha Betlehem, gbakwa ha sị, jeenụ chọpụtanụ ya, ziterenụ m ozi ka m bịakwuo sekpuore ya. Mgbe ha nụsịrị ihe eze kwuru, ha bilie gawa. Ka ha na-eje, ha hụkwara kpakpando ahụ ha hụrụ n'ọwụwa anyanwụ. Ọ pụtakwara ọzọ na-aga n'ihu ha. O wee gagide ruo ebe ọ bịara kwụrụ n'elu ebe nwata ahụ nọ. Mgbe ndị amamihe ahụ hụrụ kpakpando ahụ, ha ṅụrịrị oke ọṅụ. Ha wee banye n'ime ụlọ hụ nwata ahụ na nne ya bụ Maria. Ha dara n'ala gbuoro ya isi ala n'ikpere ala. Ha meghere akpa ha nye ya onyinye nke bụ ọlaedo na mgba isi ọma a na-akpọ frankincense na ude nnukwu isi ọma a na-akpọ myrrh. Ha mesịa si ụzọ ọzọ laa ala ha, n'ihi na ozi ha natara na nrọ dọrọ ha aka na ntị ka ha ghara ịlaghachi na be Herọd. Ozi ọma nke Onyenwe anyị. Otito dịrị. Otito dịrị Jesu. Onye jisi ike n'ime ihe ọma, o ruo alaeze. Amen. Ọ bụ onye ọla jisiri ike ga-agaru alaeze. Ọ dịpendị n'ụdị njisi ike ị na-enwe. Onye jisi ike n'ime ihe ọma, o ruo alaeze. N'ụbọchị taa anyị na-eme mmemme Epifani, ya bụ ngosi egosiri dị na Yesu Kristi. Epiphany comes from a Latin word, epiphania. Epiphania meaning manifestation or presentation. Ya bụ ihe anyị na-eme taa bụ how Jesus was manifested to the nations. Ma ọ bụ otu esi presentie Kraịst n'ebe mba ndị ọzọ nọ. Ọ dị mkpa ịmata ihe ejikwa ihe a presentation or manifestation. First of all, ndị Israel bụ people that God chose in a special way. Chukwu họrọ ha ka ha bụrụ ndị nke ya. Unu bụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke gbatara onwe ya. Ya wụ special position Chukwu nyere ndị Israel. Mmerenụ ha na-eche sị, Chukwu kere two races in the world, the Jews and others. The Jews meant for the kingdom of heaven, all of them. And then all other people, non-Jews, meant for hell at the end of time. Mana ihe awụ ihe Yesu Kristi bịara to correct. God is not for any particular race. God is not for the Jews alone. God is for the whole world. Oh ya mere, na this presentation, ndị anyị hụrụ ndị mbụ bịara bịa hụ Jesu Kristi abụghị ndị Jew. All the three men from the east, astrologers, ha hụ kpakpando. Ha sị na this star must be very different. And they must have studied the traditions of the Middle East. Ekwona, enwere a special person that will be born, and the sign will be a special star. Oh ya mere ha si ọwụwa anyanwụ gara bịawa sogide the star. They followed the star until they came to where Jesus was. And there they worshipped him and gave him gifts of gold, frankincense, and myrrh. Mana ọ gwara anyị that tupu ha agawa ịhụ Jesu, ha gara hụ eze Herod. Herod was a man that was so power conscious that anything that would distract him from being a king, anything that would prevent him from being a king, he will clear that from the way. I am at the story of the holy innocents. Oge ndị a bịachara laa, Herod chegide ha ka ha lọbịa nye ya ozi, and they didn't come back.
Herod commanded that all the boys, baby boys, 2 years and under, should be killed. Can you imagine that? Somebody, maka nwa amụrụ n'ụbọchị taa, gị gbuo ụmụaka ndị amụrụ 2 years ago. Because he felt that before killing all these people, this born king must be one of them. But God had his own purpose. Amen? And God's plan is higher than man's plan. Oge Herod sị ha, gaanụ ga sekpuoro ya, emechu na alụghachie ka m ga sekpuoro ya. Herod was not going to do that. He wasn't going there to worship him. Why he wanted to go there was so that he would go and kill him. And because they did not come back to him to report to him, he took this drastic action and killed all the young boys, all the baby boys, 2 years and under. That's why we have on December 28th, the celebration of the Holy Innocents, the first martyrs. So, manifestation, going by that definition, scripture scholars will tell us that it was not only when these three kings came to see Jesus at Bethlehem that an epiphany took place. Where Jesus was manifested or presented to the nations. Ibia Ghana scriptures. Now Luke chapter 2, during the presentation in the temple, Simeon and Anna blessed God for Jesus. Scripture scholars say that was a kind of manifestation. It was a kind of presentation because the glory of Jesus was made evident. In John chapter 2, at Cana in Galilee, Christ changed water into wine. That was his first miracle. Scripture scholars say that's another manifestation because the Bible says that his disciples started believing in him. Now Matthew 3, 13 to 17, at the baptism of Jesus in the river Jordan, there was a theophany. Anur Olunna say, "This is my beloved son, whom I am well pleased." They saw the Holy Spirit descend in the form of a dove. This was another manifestation where Jesus was proclaimed as the Son of God. In the sight of the people of Israel, he was presented to them. I know that at the mountain of transfiguration, that was another place that an epiphany took place, according to these scripture scholars. Ya mukesia n'ihu ụmụazụ ya Peter, James, and John. Ha esi mgbe ahụ mara ebube Jesu Kristi. That was another epiphany. So, epiphany a na-agwa anyị taa, nke anyị na-celebrate, abụghị ndị nke a. Ọ the visit of the three wise men from the east. Ụna ahụna nwaanyị eji asụ ndị Igbo asọ. The men from the east are always wise. Men from the east, Mauwanile. And as Herod was trying to play tricks, they outsmarted him and went another way. Because they received a warning in their dream never to return to Herod. What do we learn from all these things today? Either manifestation, we will say it was the star that directed these wise men to where Jesus was. We are the stars of our own generation. We should be an epiphany people. How do we become people of epiphany? All by leading other people to Jesus Christ. There are so many people who do not know Jesus Christ. And when this in a church, even when you can now be a church every day, but you've not had an encounter with Jesus. Even when you can now be a church, but you've not had a deep experience with Jesus, a deep experience through prayer. That epiphany for you will be that somebody comes to you and proclaims Christ to you, or leads you
in a way that you start having that encounter. We are the people of the Epiphany to present Jesus to the other people. We are the people to show people Jesus has been born. We are the people to give hope to the hopeless. In our world today, enwere ọtụtụ ndị mmadụ ndị nọ ha hụ ụdị nri ka ha ga-eri eri ma ọ fụ ihe ha ga-aṅụ. Enwere ọtụtụ ndị mmadụ na America even. Nọ na-agwa some people n'ụlọ the other day, ha na-asị nke unu ka mma. M sị ha so na watch CNN. Unu ga na-ahụ na enwere ihe a na-akpọ food bank in America. That area you see thousands of cars lined up to get free food. That things are tough for people all over the world. Things are so rough that these people have moto bia, and most of them are homeless. Ha nwere moto simply because chijie ha ihe n'ime moto ahụ park ya n'isi ụzọ. People like this need somebody to tell them that Jesus Christ is alive. We are the people to do that. There are so many children in our own place. Ụmụaka ndị nwere ọgụgụ isi, I mean intelligent children, but they don't have any person to sponsor them in school. You can take one of these as your project. See, can me onye akwa or realize his potentials. No matter what it takes, get sustain onye ọwụ. Or nwere ndị nke ga-ahụ, maybe they're not good enough for academics, but they can do one craft or the other to sponsor them in those things. These are little ways we can bring Jesus to people to make them know God is really alive and that God has come to be with us. The name of Jesus Christ is Emmanuel. God is with us. We are the people to show people that God is actually with us. Amen? Epiphany egosikwa anyị in the presence of Herod and other people. Now there are two different kinds of people in this world. There are people who rejoice when something good happens to you. And there are people who have heart attack when you have some progress or blessing. Herod was that kind of person. He was someone who would not be happy that something good has happened to another person. In our society today, there are so many people like that. There are some people who gain with some progress. They rejoice with you, they call you, they thank God for you. But there are also people who gina ha aghọọ ndị iro. Ha hụ na Chukwu agọzie gị. As long as ị nọ na-arịọ arịrịọ, maybe if you need a cup of water they give you, unu ga-awụ friends. But any day you are able to buy your own water, that friendship will cease. There are people like that. And these are the modern day Herods. Ndị na-achọghị ka ihe ọma mere mmadụ ibe ha. Oge anyị nọ seminary, from time to time, people will be asking me, Nna, kemgbe ị gara seminary a, ejikwa gacha agacha? I was in the seminary for 16 years because I started in Form 1. And they got before us, not 14 years. But before we could come to philosophy, spiritual year was introduced. Then compulsory 1 year apostolic work after our philosophy was also introduced, making it 16 years. Ụmụaka gara after us, now 18 years. Because ha nwechakwara, ha mechi ihe ndị ha bịa nwee internship and all that. So, with all these things, and okay, Inyam Jiga 16 years because I got 5 or 6. So ndị bịara after us now go 6, SS3. Then they add spiritual year. They add 1 year pastoral experience. They add this internship. You can see what they are spending. But what I'm trying to say is that in the seminary, from time to time, a lot of people will be asking you, getting big father. Get add interested in your progress. A man and they are now calculating back a petition to your bishop to stop you from being ordained. These are enemies of progress. These are the
modern day Herods of our generation. Mana Chukwu kpọrọ anyị ka anyị wụrụ ihe nke ụwa a. You are the light of the world. You are the salt of the earth. Also, a city built on hilltop cannot be hidden. Also, in Matthew chapter 5, verse 16, let your light so shine before men, so that people seeing your good deeds, they'll give the praise to your heavenly Father. Amen? All we have epiphany people. People who can change situations. People, just some prayer partners back home, very powerful. And sometimes then I struggle with certain things. When I have me up, I unite in prayer. And we're a couple just today. India we dream her some years ago. And how can I try make the mailing up to the day? We are so overjoyed after that they started having hope again. They started having hope again. Little things we can do can change people's moods. Little things we can do can make people know God is actually thinking about them. Not together by mistake. God had a reason for creating us all together, for bringing us together in different ways as a family, as a church community. Maybe 20 years ago, we didn't know we'll see each other here now. Some people were already here. People like us were still in Nigeria. California. But here we are today, one family, one church community. God has his own plan for everyone. And also, this epiphany shows us that God's plan transcends our own plans. And that's why, amen. Because now Jeremiah chapter 29 verse 11, I say, I know my plans for you, plans for peace and not plans for disaster, a future filled with hope and happiness. Hope and happiness. Nothing is impossible with God. So, anyị na-eme mmemme Epiphany, the presentation, the manifestation of Jesus Christ. We are the people to show people that Jesus Christ has come and that he is there for our own good. And thus, na obioma anyị na-egosi. Ọsị na udo anyị na-eme n'etiti ndị mmadụ. Ọsị na enyemaka anyị na-enye ndị ọzọ. God has to be working through us. In this way, we become the stars of our generation. In this way, we become the messengers of blessing that God has in the world. We are starting the new year. Let us recommit ourselves to our God. Let us renew our resolutions to be Epiphany people. Let us renew our resolution and commitment to work for God wherever we find ourselves. Make it a principle of life that every day you can make somebody smile. Maybe by your quick reku, maybe by encouragement you've given to that person, maybe by a prayer you have said with somebody, or just an advice you have given. Just find a way to make sure every day God uses you to minister to somebody in one way or the other. Only in this way that we can be real Epiphany people. So we pray today that God will strengthen us in the resolutions we have for this year, that he may strengthen us with the graces we need to really actualize these. Because left to ourselves, we cannot do anything. But with God, there is nothing we cannot do. Because he has said, my grace is enough for you. May his grace be flourishing in our lives. May his grace lead us through situations so that at the end of our lives, we qualify
to see him face to face in the kingdom through Christ our Lord. Ka anyị bilie elu kwupụta okwukwe anyị. Ekwere m n'otu Chineke, nna ji ike niile, onye mere n'igwe na ala, na ihe niile a pụrụ ịhụ anya na ndị apụghị ịhụ anya, ya na n'otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna a mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ amụ, emeghị eme. Ya na nna bụ otu ihe n'ọdịdị ebighị ebi ha jiri bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, akpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontus Pilate, ọ taa ahụhụ, nwụọ, elie ya. Ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, rọgoro n'eluigwe, nọrọ n'aka nri nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwere m na mmụọ nsọ dị nwanụ na onye na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwere m na nzukọ nke dị otu, dị nsọ, bụrụ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu mmeri Chukwu maka mgbaghara njọ ga. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ụmụnne m na Kristi, n'ụbọchị tata, Chukwu na-egosi anyị na ya anaghị echefu ndị nke ya. Chukwu bịara gosi onwe ya n'ebe mba ndị ọzọ nọ, na-abụghị sọsọ ndị Juu, nke o ji gosi anyị na o nweghị ndị bụ ndị kacha adị enwe ihu ọma n'ebe ya nọ. Anyị niile bụ ụmụ ya. Ka anyị were n'okwukwe bịakwuo nna anyị na ekpere nke ndị kwerenụ, na-ekwupụta mkpa anyị n'ihe ugbu a, nwee nchekwube na ọ ga-emezuru anyị ihe anyị na-arịọ. Ka anyị kpee ekpere maka nzukọ gbazuru n'ụwa niile, ka anyị na-arụ ọrụ nke okwukwe na nke ezi omume, ọkacha mkpa iweta ikpe ziri ezi n'ebe ndị a na-emegbu emegbu. Ka anyị site na okpukperechi anyị na-eweta udo n'ụwa niile. Anyị arịọ gị Onyenwe anyị. Onyenwe anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị na-achị achị, ka Chineke onye ji ike niile mee ka ha na-eto na amamihe nke Chineke. Ka Chukwu nye ha amamihe mgbe ha na-ekpe ikpe, ka esite n'ikpe ha na-eduzi ndị mmadụ ụzọ, ọ kachakwa mkpa n'ime afọ ọhụụ a. Anyị arịọ gị Onyenwe anyị. Onyenwe anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị chere na echefuru ha, n'ezinụlọ dị iche iche na ọgbakọ obodo dị iche iche nakwa ụwa dị iche iche, n'ụlọ nzukọ nke Chineke, ka anyị na-enwe mgbaghara dị iche iche n'ime anyị, ka ọ na-ewetara anyị ọgwụgwọ nsọ n'ihe ndị nke na-akpa anyị. Anyị arịọ gị Onyenwe anyị. Onyenwe anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị nọ n'ije na ndị bịara abịa, ndị na-enweghị ebe obibi, ndị gbara ọsọ n'ebe ha dị iche iche, na njem ha nke siri ike n'ebe ha nọ, ndị siri n'ụlọ ha dị n'ebe niile gbafuga n'ịchọ ụzọ ndụ.
ka Chineke onye ji ike niile chekwaba ha, mụnye ha ọkụ n'ime mmụọ ha jụrụ oyi, ka ha na-echede na Chineke dị na ọ gaghị echefu ha. Anyị arịọ gị Onyenwe anyị. Onyenwe anyị nụrụ arịrịọ anyị. Maka kọmuniti anyị na okwukwe anyị, ka Chineke onye bụ nwanne anyị, ụmụnne anyị ndị nwoke na ndị nwanyị, ka anyị jisie ike na-ewere ihe Chineke nyere anyị na-elekọta onwe anyị, ka site na amara Chineke ka ọ na-ana n'ekpere anyị site n'omume anyị na-emesi ikwu na ibe anyị. Anyị arịọ gị Onyenwe anyị. Onyenwe anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị kpee ekpere iji kene Chineke maka emume nke Epifani na ngabiga emume nke a, maka bishọp anyị bụ Rohas, ndị niile echiri echiwu, ndị na-achịkọta Diocese anyị, ndị fada na ndị si n'ụlọ nsọ Chineke, maka ọlịla nke ọ na-ala bishọp anyị bụ Ban na-ala maka ezumike. Ka Chineke wulite mmụọ ya, ka ọlịla ezumike ya bụrụ ihe ga-abara uru, bakwara anyị niile n'ụlọ nsọ nke Chineke. Anyị arịọ gị Onyenwe anyị. Onyenwe anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị tinye ndị ọzọ na-akpa anyị n'otu n'otu ugbu a. Let us add our private intentions. Anyị arịọ gị Onyenwe anyị. Onyenwe anyị nara arịrịọ anyị. Nna ji ike niile, onye ebere, anyị na-ekene gị maka ịbụ nna anyị. Anyị na-ekene gị na n'agbanyeghị ndị omenjọ anyị bụ, izitere anyị so otu nwa gị Jesu Kristi ka ọ bịa gbaa ọbara ya dị oke ọnụ n'elu obe iji wee sachaa anyị. Anyị na-ekene gị na ị naghị ele anya n'ihu mgbe ị na-enye ngọzi gị, n'ihi na ị were anyị niile dịka ụmụ gị. Anyị na-asị ka ị nara otito anyị, nara mbuli elu anyị. Dị nwanụ, anyị na-asị gị ka ị bịa lekwasị anyị ebere gị n'ebe ụmụ gị ndị a niile nọ. Ka anyị na-ekene gị maka ikwe ka anyị hụ afọ ọhụrụ nke a. Ọ bụrụ na ị hapụ anyị aka, anyị agaghị eru n'isi ya. Ya mere anyị ji were ezinụlọ ndị a niile, ma ndị nke nọ ebe a ma ndị nke nọ n'ụlọ, na-etife n'aka gị, n'ihi na o nweghị ihe etinyere n'aka gị nke ga-ata nchara. A na-asị gị ka ichekwa ụmụ gị, duzie anyị n'ụzọ nke eziokwu, ka anyị na-efe gị na mmụọ na n'eziokwu. Duzie ụmụaka anyị n'ime obodo nke a anyị nọ, ka mmụọ gị na-edu ha n'ụzọ nke kwụ ọtọ, ụzọ nke ga-enye gị otito, ka ha bụrụ ụmụ a ga-eji na-ama atụ. Duzie ndị nne na nna, nye ha amamihe nke ha ga-eji na-eduzi ụmụ ha, na-egosi ha nzọrọụkwụ dị mma. Onyenwe anyị, nyere anyị aka site na amara gị, ife gị na mmụọ na n'eziokwu, ka mgbe anyị ga-agbacha ọsọ nke ụwa a, i were otito nke alaeze kwụọ anyị ụgwọ n'ime alaeze gị site na Kristi Onyenwe anyị.
Onye Chemanu, Igwe, Igwe, only you are God. Igwe, Igwe, only you are God. Chukwunema, Chukwunema, Chemanu, Chemanu, Igwe, Igwe, only you are God. Igwe, Igwe, only you are God. Yes, you reign. Yes, you reign in all the earth. Yes, you reign, God. Yes, you reign. Yes, you reign. Yes, you reign. Yes, you reign. Yes, you reign in all the earth. Yes, you reign, God. Yes, you reign. Yes, you reign. Yes, you reign. Only you are God. Igwe, Igwe, only you. Igwe, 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 only you are God. Igwe, no one like you are God. Oh, what a Father I have in you. Oh, what a Father I have in you. Rịọwanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu na ajọ ike niile ịnaranụ. Dị nwenụ, anyị na-arịọ gị biko were obiọma gị lekwasị anya na onyinye nke ụka gị na-ebutere gị. Ọ bụghịkwa ọla edo, mgbe oke isi ọma na ude nnukwu isi ọma ka anyị na-ebunyere gị, kama ọ bụ Jesu Kristi, onye ihe ndị a nọchiri anya ya. Ọ bụ ya n'ezie ka anyị na-ekwupụta, na-ebunyere gị, na-erikwa, onye bụ dị mmanụ ebighị ebi ebighị ebi. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi elu, ka anyị nye n'ụdị nwanụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi ọrụ dịịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, dị nwanụ o nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụ ụwa. N'ihi na taa ị gosipụtara ihe omimi nke nzọpụta anyị n'ime Kristi dịka ihe nke mba niile, mgbe o gosiri onwe ya na ọdịdị anyị nwere ike nwụ anwụ, ijiri otito ọhụrụ nke anwụ anwụ ya mee anyị ka anyị dị ọhụrụ. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma, ha na ugwu eze, ike ọchịchị na igwe ndị agha niile nke eluigwe, na-ekwukwa otito gị ebighị ebi, na-asị: nsọ, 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 osebụwa Chineke nke igwe ndị agha, eluigwe na ala jupụtara na ebube gị. Hozana n'elu kacha elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hozana n'elu kacha elu. Dị nwanụ, ịdị nsọ ezie, o kwesịrị ekwesị etu ihe niile ikere si eto gị, site na nwa gị dị nwana anyị Jesu Kristi, na site n'ọrụ na n'ike nke mmụọ nsọ, ị na-enye ihe niile ndụ na-edo ha nsọ. Ị naghị akwụsị ịkpọkọbara onwe gị ndị mmadụ, ka o wee bụrụ na site n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya, a ga na-ehunyere aha gị ihe onyinye dị ọcha. Ya mere anyị jizi umeala rịọ gị, dị nwanụ,
ka ọ masị gị site n'ike nke mmụọ nsọ ahụ ịgọzi onyinye ndị a anyị butere gị ka ị doo ha nsọ, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke nwa gị dị nwụrụ anyị Jesu Kristi, onye nyere anyị iwu ime mme ekele nke a. Na ya asị a raara ya nye, o were achịcha ka ọ na-enye gị ekele, ọ gọzie, nyawa, nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edorunye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa gị ekele, ọ gọzie ya, bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e wee gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe, anyị na-ekwusa ọnwụ gị, na-ekwupụtakwa mbilite n'ọnwụ gị, o dị nwanụ, wee ruo mgbe ị ga-abịa. Dị nwanụ, ebe anyị na-echeta ahụhụ ọnwụ na-enye ndụ nke nwa gị ahụ na mbilite n'ọnwụ ya dị ịtụnanya na nrụgoro n'eluigwe ya, ebe anyị nọkwa na-atụ anya ọbịbịa nke abụọ ya, anyị ji obi ekele na-achụnyere gị àjà nke a dị ndụ, àjà dị nsọ. Anyị ji umeala rịọ ka ilekwasị anya n'onyinye nke nzukọ gị, ka ị na-ahụ ya ka ihe àjà nke ọ masịrị gị, ka ngwunye ya medaa gị obi. Mee ka anyị bụ ndị eji ahụ na ọbara nwa gị azụ nri, jupụtacha na mmụọ nsọ ya, anyị abụrụ otu ahụ na otu mmụọ n'ime Kristi. Ka ya onwe ya were anyị nye gị dịka àjà dị ọkpụ, ka anyị nwee ike soro ndị nke gị ịhọtara keta oke n'ebe. Na mbụ, Virgin Maria dịkarịsịrị ngọzi nne nke Chukwu, na Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl gị dị ngọzi, na ndị e gburu maka okwukwe dị otito, na Elizabeth Ansiton dị nsọ, na ndị nsọ niile, ndị anyị tụkwasịrị obi na arịrịọ ha n'ihu gị mgbe niile ga-enyere anyị aka. Anyị ji umeala rịọ ose bụ ụwa, ka ihe àjà nke ndozi agbata anyị a wetawanyere ụwa niile udo na nzọpụta. Ka ọ masị gị ime ka nzukọ gị nọ n'ije n'ụwa a kwụsie ike n'okwukwe na n'ịhụnanya, ya na nwaodibo gị bụ popu anyị Francis, na bishọp anyị bụ Alberto, na ọda ndị bishọp, na ndị echiri echi niile, na ndị nke gị niile agbatara gị. N'obiọma gị nụrụ arịrịọ ndị ezinụlọ a, ndị ọ masịrị gị ka ha kwụrụ n'ihu gị, were ebere kpọkọtara onwe gị ụmụ gị gbasara n'ụwa niile, o nna nwere obiọma. Nabata n'ala eze gị ụmụnna anyị ndị nwụrụ anwụ, na ndị niile hapụrụla ụwa a, ndị mere ihe masịrị gị, ebe anyị na-atụ anya na anyị ga-anọ nweta afọ ojuju ebighị ebi site n'otito gị, site na Kristi dị nwe n'anyị, onye si na ya agbasapụ aka enye ụwa ihe ọma niile. Site na ya bụ Kristi, na n'isonye ya nakwa n'ime ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị, Chukwu nna ji ike niile, site n'ụwa tụ ụwa niile. Ebe e nyerela anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke wee zụọ, ka anyị were nụ nkam obi kpee. Nna anyị nọ n'eluigwe,
Zọpụta anyị, anyị na-arịọ o sebụrụ ụwa n'ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalahụ nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị, Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị gaa, kama n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Atụrụ nke Chukwu, Onye na-ekpochapụ njọ nke ụwa. atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Lee nwa atụrụ nke Chukwu, lee Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị dị ngọzi bụ ndị ọ kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ahụ Kristi. Nke a bụ ahụ m, nke a ga-eburu ihe maka unu. O wee buru iko mmanya, nyekwa ekele. Ndị bụ ụmụazị a wee sị, naranụ nke a unu niile. Nke a bụ iko nke ọbụla, nke ọgba ndụ ọhụrụ ya ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile. Ka e wetara na-emenụ nke a na nchekwa gị. Bịanụ ka anyị chetara Jesu.
ka anyị rịọ arịrịọ. Dị nwanụ nna nwere obiọma, anyị na-arịọ gị were ihe nke n'igwe gị n'ezi anyị ụzọ oge niile na ebe niile. Biko mee ka anyị were obi dị ọcha na ịhụnanya kwesịrị ekwesị na-anata ihe omume nke a ọ sọrọ gị ikenye anyị oke n'ime ya site na Kristi onye nwe anyị. Biko nọdụ n'ala. Otuto dịrịnụ Jesu, onye jisi ike n'ife ọma. Okay, ife fada gwara anyị taa. Agbasa ụka ụmụ nwanyị anyị nwere ụlọ nzukọ tata ka anyị emekwu elekshọn ife ọ bụ. So kaba na ahụ onye isi anyị sokwa onye ọbụla gbaa mbọ banye na nzukọ ahụ. Onye lụkwa tinye ihu ya ka ọ ghara abụ n'asụsụ afọ ka a na-afụ. Onwe onye chọrọ ese na onye nwe ya alụ ọrụ nominate onye ahụ. Ọ bụkwa na ị chọrọ inyere anyị aka chie anyị n'ahụ a nwere ike kwa nominate kwa n'onwe ya. Nke ọzọ, nwanne anyị nwoke mee ka anyị mara na enwere blood drive na January 18 na St. Anthony, San Bernardino. Ọzọkwa anyị nwere migrant mass na January 10 nya ụbọchị ụka ọzọ na Arrowhead 2525 North Arrowhead, San Bernardino, Our Lady of the Rosary Cathedral. So anyị bịakwa na anyị ejekwa ka anyị dị n'ụdị anyị welu gbagowe. Ọ dị mkpa ka na-afụlụ onye ọbụla 10:15. Okay, 10 n'ụtụtụ 10:15 ka anyị ji welu ka ụka. Daalụ. Efunanụ bishọp ya ka ụka, so ọ na ịma na etu o si like ba ekike anyị, so onye lọ gba mbọ ilikwana akwa anyị welu gbagowe. Onye anyị agwanye onye anyị bụ olu anyị agwanye onye anyị bụ ife ọgụ. Yes, otuto dịrịnụ Jesu. So ihe ọzọ bụrụ na anyị na-ekele Chineke na o chekwala anyị ukwe n'oge a, mana ọ pụtaghị na onwe ihe ga-emezina, you know. So we still the case is getting more serious and we have to be extra careful. Things are not the way they were in March. So anyị agaghị na-eme dịka anyị si emebu. We have to add to whatever we were doing before to remain safe. Onye mee nke dị ya na if you play your own part, God will do the rest. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie ma chekwawa unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị lawa n'udo na ịhụnanya Kristi mesa agwụsịgo. Once again, Happy New Year, everyone. Lion of Judah, my trust is in you. Ancient of days, my trust is in you. I am that I